Still on different names of Igbo traditional musical instruments or drums. Like we've mentioned earlier, the other three, the udu, Igba, and the ekwe. We also have other special ones like opi or oja. In English, you call oja flute. Flute, yes. You have ogene. Ogene, you call it in English. Gong. Gong. You have ichaka. Ichaka. And many others. Now let's look into their primary purpose when it comes to Igbo traditional songs. Opi or oja is a very special Igbo traditional instrument because it is the soul of Igbo music. Yes, oja is the only Igbo drums that speaks directly to the gods and calms down the angry spirit and encourages the weaker ones by strengthening their spirit. Like in case of Ojadere, when he went to wrestle with his chi, it is the fruit of Eloka that weakens Ojadere's mind, Ojadere's spirit, that gave him the courage to defeat his gods. Opi or Oja is very, very powerful. Another one is Ogene, the gong. It is the most important metal instrument among the Igbo people. Yes, originally, the gong were made in bronze, but in modern days, they were mainly made of common metals. Yes, common metals. The artist practiced this or placed this by hitting the limbs with a stick to produce different tones or sounds. Ogene comes in two ways. It comes single and also it comes in double. When it comes in double, you call it ogene mkpe na-abọ, ogene mkpe na-abọ, or ogene mkpe abụọ. Yes. Another one is ichaka. Ichaka is made out of calabash. The sounds it produces is due to the beats of the song because it must follow the pattern of the songs. It is sung with a net beat round the instrument. The artist plays this by shaking the calabash or tapping it to produce the songs or the sounds. Ihe anyị na-akọ bụ dịka anyị kwugoro maka ọtụtụ akụrụngwa egwu enwere n'ala Igbo dịka udu, ịgba ya na ekwe, na-enwekwara ọbụnadị akụrụngwa egwu ndị ọzọ mbakwara uru n'ala Igbo dịka opi. Anyị kwuru na opi na ọ bụ ya bụ sọnsọ akụrụngwa egwu mbụ akụọ ya otu a ndị mmụọ amanie na-asị ka ekwe ihe na-eme ka ihe na-eme maka na ụda ya na ka esi afụ ya ọ pụkwara iche. Onye na-afụ opi maọbụ ọja kwa onye ma ka esi afụ ya ọfụma maka na o nwere ihe uri dị na ya mbụ ọ na-agụ ya dịka omenala Igbo si dị, ọ na-akpọlite mmụọ dị iche iche ha ekunesi ka ekwe ihe na-eme. Ọsọsọ ọja bụ ihe mbụ ịfụọ ya otu a ndị mmụọ amaniche zuo n'ebe ahụ mara ihe na-eme maka na eji ya akpọni mmụọ. Ọ pụkwara iche na akụrụngwa ndị ọzọ. Enwekwa nke a na-akpọ ogene. Ogene ahụ ọ nwekwa nke na-abịa na-agba mkpị na-abọ, nwekwa nke na-adị ofu. Enwekwa nke a na-akpọ ịchaka. Nke ahụ kwa ịbịa ị ga na-akụ ya ka ọ na-ada n'usoro egwu. Ọ ya ka anyị na-akọwa n'ihe niile a. Ngwanụ
sonyekwara anyị na Rejoice Chinwendu TV mana YouTube anyị Rejoice Chinwendu Special TV ka anyị na-akọrọ gị ka esi eme omenala Igbo, ka esikwa ede asụsụ Igbo nakwa akụkọ ndị ọzọ bara uru n'ala Igbo. Ngwanụ ka emesienụ, tụsara m ozi a ndị nke m biko, tinyere anyị aka na ngalaba ịhụnanya. Ka emesienụ, ka emesie.